ụmụnne m chai ụlọ nwekwarechi ọnwa nọ nwaanyị mba nnọọ awụchasịala n'ugbo eyi achọrọ m igbu oge ọ na ụmụnne m ihe m na-eji m nọ m were oso were ije bịa na-akụrụ ọnụ tọrọrị m ọ ka ụnụ were ihe mere onye ọzọ wee mụrụ akụ otu a ka ọ dị anụ m otu nwanne nwoke akpọ m na fon sị m nwaanyị mba nnọọ nza ya gbagha ọnụ ya aka wee kọwara m ije ụwa ya ma mekwe ka ụmụ ụwa mara ka ya mara ebe ya kwụ na ya nọ in the middle of nowhere. Ụmụnne m si ade m gaa n'ihu ọnwụ nọ gịnị mere ya sị m na mgbe ya gbara bọị gbakwa bọị gbacha ọ dịrị izi atọ na-achọ ụzọ ya chọrọ ọrụ ga-enweta ọrụ na one hospital ebe ahụ ka ya nọ na ahọzlu a lady na-arụ na lab elege hụ potentials ya jụọ sọ gịnị ka ọ na-ebe eme na o kwesịghị ịnọ ebe a not the too good ịrụ na a place like this ya gwawa sị na enweghị ihe ya ga-eme na ya enweghị any other option. The lady asị oke na nsogbu anọ na ha ga-ahụ ọ ya ka emechara this lady akpọ ya bịa o were 200,000 naira nye si ya gaghị agbawa mbọ ga maximize the money chọọ ihe ọ ga-eji ya were mewe na ọ ga-eme better in business. Ọ si ewere ego ọnụ lege this lady na ọ bụghị ego mgbazi na ọ wee ego ga-enyere ndụ n'aka chọọ ihe iji ndụ na-eme ya were ego ọnụ ntara gbapụgata isi Enugu rute Enugu bido hustlewa under 2 years 200,000 atọ not to 2 million. Ya were ego ọnụ laghachita back to this lady si na ego ọnụ ntara o nyere ya na ya zụpụtakwala na something and na ihe ọma ya agalala ha ya and ya like ya like the lady elewe ya nwata na enyi nne egwuregwu na nwante ya propose marriage the lady ekwere ruo that very week ha na-aga ime wedding that very week ha ga-ewed ya jam a very young girl very beautiful nwatakịrị mara mma na akpụkpọ na ahụ nwoke ya rọkatawa ya atawa na nwa na mma very young and beautiful ha were friends nwa anụnta n'ihi na mgbe ya na nwunye ya lụchaziri that week because of his place of business ya na-alụkwutezi nwunye ya only on weekends na mgbe ya na-eji alọta na o nyere opportunity iji ya na this younger girl mara mma our friends from your friends ha abụọ ha wekwara friends what friends aka before ya bịa fall in love with this young girl mana ya gwa the girl na ya alụọla nwanyị mgbe the girl bịara bịa love kwe ha abụọ enwe ihe ha na-eme the girl emecha chọpụta na ya alụọla nwanyị jụọ sọ gịnị mere ọ gwaghị ya na ya alụọla nwanyị ya gwa na ya chọghị iluzie na ya love ya too much otu aka emere the girl asị okay no problem ha continue na ihe ha na-eme nwanyị mba nọ nza ya na the girl abịa ihe for the first time ihe ya bịa notice na the girl nọrọ n'ụra na-ekwu gasị ụmụ okwu ya hụ na ihe mmiri na-enye ya nsogbu ọ ya ka ọ tetere ya gwawa sị that day ya na ya nọ ọ bịara n'ụlọ ehihie na lee ihe notisiri the girl si yes na ya nwere ihe mmiri na ọ ya kpatara nwa nwoke na-anọde na ndụ ya nwoke bịaghala ọsọ na enweghị nwoke na-anọde na ndụ ya ọ ya ka ya si the girl na elekwere ihe a ga-eme ya bịa decide help this girl ka a ga mebie ya a ga-eme itie mmadụ girl si yes na ebiko nyere ya aka ka emebie ihe mmiri ya na ihe enyere nwa ya nsogbu too much. Ụmụnne m akọta nkwa ebe a ga-aga imebi ihe ahụ na Cross River steeti ha gaa ofe mmiri ghara mmiri gbafee mmiri ghara mmiri awụchachie na ke nwoke dibịa ga-emebiri nwata nwaanyị ihe mmiri nye gị nsogbu nwoke dibịa elewe ya so ya nwa ke nwaanyị a nọ ugbu a ya si yes nwoke dibịa elewe họgharịa ihe ọ hụrụ mechaa ihe niile o mere gwa ha sị the only condition a ga-eji logapụ ya from di mmiri n'ihi na oke agbara lụrụ ya and ọ mụọra na ya ụmụ na this lady na ọchị ụmụ na mmiri na ọ nwoke agbara lụkwara ya na the only way a ga-eji divorce di mmiri ya ligapụ ya wụma ya onwe na this lady ha ga-alụ na ọlụlụ ha kwa for better for worse not forever na ha ga-alụ go show other conditions so na ihe a ga-eme ya so ka ya laga eche ya eche ha laro ya gwa the woman nwụkwa na mmadụ this lady gwa this lady na ya ga-emeli ihe nọ na condition dị too much na ya agaghị emeli ya nwanyị mba nọ nza ọ sị this lady bewe ọ ga-arịọ ya na-arịọ mmanya na-arịọ ha si ya biko na ya biko mere ya destiny ya biko na all these things na-aga on na nwunye ya dị ha wee na ruo mgbe ha rịọgidere ya
n'ihi na nwatakịrị mara mma too much ya eme na ya agaghị eme ya echeta nwa nwatakịrị mara nwatakịrị nwa yipụ akwa agụrụ nwaanyị agụụ ya elege ihe anụ elege mgbe ya na this girl na-emekwa ihe a na-aga mgbe a bịara ha bịara rịọgide ya rịọtee ya aka ya change his mind so oke ngwa ka agawa ga-emewe mebiwe ihe nwa azụcha ihe niile azụrụ kpokoliete isi na Cross River State. Dibịa agwa this ya na this lady na ha ga-alụ na ha ga-alụrịrị na ọ iwu na ha ga-alụ. Gwawa this lady na ọ bụrụ na ọ lụghị this man na-enweghị nwoke ọzọ n'elu ụwa dị ndụ ọ ga-alụ. Na the only condition ihe a mere ga-eji stick na ha ga-alụ ọ naanị ọnwụ ga-ekewa ha. Ha abụọ ekwere yororo na nwanyị mba nọ mza na asọ dịghị izi. Emewe ihe a nụtara nwa dibịa baa ga ọgụ na mkpo kputekpire dibịa di nwaanyị mmiri bịara kputekpire di nwata nwaanyị ke mmiri ya na ya abụọ ngwongwodom ya enye ihe ọsụ nye egbubie ihe niile. Na nwanyị mba nọ mza ya sị na ugbu a na ya na this lady alọtawa na anọzi n'elu ya na-eme ka ya mara mgbe time ga-adịrị ya mma ka ya na this girl nwee ike lụọ. Nwanyị mba nọ nza aka this girl achawa aka ya achawa ego the girl megezi ọfụma ya adịzi ka ya nyere ya wings to fly. The girl mega ọfụma nọzi n'elu ọ mụọrọ ya nwa nwoke na ọ mụọrọ na ya nwa nwoke ugbo na nwa ọma mụọrọ ya na-akpọzi ya na akpọ ma ihe ha gara aga mee na Cross River ngwa ka ha silie agreement ha nke ụkwanụ ịlụ di na nwunye na the girl na-aghacha ya na nke kacha njọ na the girl erugezi ya nso na onwezi time ya ụta ka ya na ụmụ nwoke gburugburu gbara ya na-efegharị ebe niile because gịnị ego abatala anọzi n'elu ya mmanya anụ ntara gbakọli ukwu elu sọpụdegara nwa ya because gịnị ego abịala connection na the lady is on top of the world not fly as high in the sky and ya nwazikwana nwere otu o si dizi na side ke ya na-akpọ this lady ka ha lụọ ọnụ ka ha lụọ ya chọpụta na the girl achọzidịghị ịlụ ya and o doro ya anya na ọ gaghị alụkwa nwoke ọzọ da nwa mụkwara na ya ka ya lụ na ya so that nwatakịrị ga-wee legitimate child ya ka inwe ike ya na ya nụrụ according to agreement ha nwere o ji divorce ọ dị mmiri ya na nwata nwaanyị na-aghacha nọrọzie very far very arrogant ya na-agba ya ọnụ mmanya na-agba ya ọnụ ha ekweghịzi da aka ya na-erute na ya ya bịaketegezi anọ n'elu ya this lady na mmanya anwụọna the girl achọzighị ịbịaketezi ọ kwụzighị ntị ọ chọghị ịma na nwanyị mba nọ mza na ya nwere option according to ihe nwoke dibịa gwara na ya nwere option ịbịaghachi bịa mebie ihe a ma ọ bụrụ na any one of them violate ya or reject ya this marriage proposal or enwe ihe ga-eme ha agaghị alụ onye ahụ o shi n'aka ga-agbara na ya na ha arịọla this girl n'aka ya na ya abụọ lụọ di ka ha settle down ka ha seal agreement ha nwere na ebe ha shiri bịawa na ọ dị fa the girl eleghezi anya na side ya na nwanyị mba nọ mzi ya si ugbu a na ya arịawala na ya nweziri kidney stone na ego niile ya nwere ya ewerele wụla ya n'iji agwọ onwe ya ọrịa na ya na-akpọla this girl ego ọhụ ga na connections ndị hụga ya na ndị ọhụ ga ekweghị ya butuo ike ma ya ma nwa ya nwezi ka ya na aka na-erute na ya nwere option ịgachi ebe ahụ back to that man ga-agwa ya si ya lelekwa ihe na this lady bịara mee na this lady a violate ala na ya na-akpọle ka ọ bịa ka ha lụọ na ọ chọghị ịlụzi ya again na ya chọrọ imeachi ihe mere and nwanyị mba na ọ bụrụ na ya meachia destin gwa this man meachia destin once emeachiri ligapụta na that girl ga-agbara na enweghị two ways about it. Nne nyere m aka of course nne ya nwụọna nna nyere m aka of course ọ dị possible na ọ ga-agbara ọwa agreement ha nwere n'ekiti mmiri na ụmụnne m ọ sị mgbotowara na ihe nọ na even now nwunye ka ishi adịghị aware of all these things na ọnkụl ya nwanne nna ya na gwara ya si ya na ekuloda na ya ma otu ya ga-eshi tọk otu nwunye ka ishi ka ọ dị aware of ihe na-emenụ and ebe ọmụ nwunye ka ishi amụọra na ya ụmụ nwaanyị atọ na all this girl na-amụrụ ya nwa nwoke ihe a na-eme na ka ekele mụrụ nwa ya nwoke na the girl ekweghị aka na-erute bịakwanụ ka ha lụọ mba ọ nụrụ very far na fly high in the sky o send because gịnị o jizi ego na ya nwawụzi onye na-enwezi ụtọ dị na side ya and ya ejizi ha ahụ na biko mba ụwa na onye chọrọ ịta ya ụta tanata ya na-ere ma mere ya ebere ghọta that na ihe niile ya mere ya amahụ in fact ihe niile mere dịka onye akwara aka ga-eme all these things
no ya gawa na mmiri ugbu a ga-eme asha that thing gakwunu dibia ahụ ga-eme asha this thing na this girl ga-agbara mana after everything all the mother of his son no ga wickedness ị ga-eme asha this thing na ele ebe eshiri mee ya na-emete na ọnụ ụta anya ụta ma gwakwa ya what to do ụmụnne m ọhịa ọsọ bịa gbotere ọnụ ngalana ịma aso ji ọsọ agbakwuru ọgụ ama asọ ọgụ wọnwụ ịnụ ngala na-elege m igege ihe m na-ekwu gị notice na nwaanyị gị na-emega ihe ọnwụ onwe ihe o nwere to do with ụmụ ihe ndị akọga ihe mmiri dị mmiri kele na aka ọzọ gị lee ka ime ihe kwesịrị ime asị human being na-enwe ihe gbasara nọ onweghị otu i shiri dị aware of these things ịmaghị ihe omimi nọ n'ime ihe ndị a mana gị tọọ na ladies girl anya mmụọ mara anaghị ekwe nọ gị ga-ewere isi n'ekpikpe ịga baiga n'ime ya well some of them anaghị eji anya ha eme because mgbe gị na nwunye oke agbara na-eme ihe some of the things ị na-eme ọ gaghị awụcha anya ọcha mana ọwa anya ọcha nke ị ga-eji agakwuru this girl anya ọcha nke ị ga-eji hụ nwaanyị mara mma gị gawa all these girls na-eme ihe mmiri kọrọ mma ka ha na-ama ha na-agara onwe ha until gị nwa ji nwaanyị chefuo na iji nwaanyị that part ị ga-play ya with anya ọcha ha agaghị acha amụ to come to them no ha agaghị acha amụ to come and ask them out no ha agara onwe ha naanị mma ha mara ka ha ga na-eji aga ka akwa agara onwe ha gụnwa ga-ebu ụzọ shoot the first shot which is approaching them before ihe na-agha aka chịrị ụfọdụ ụmụ nwoke dakarị today the only mistake ha mere wụ going to these girls and approaching them first knowing fully well iji wine when you misplace your foot gị gbaa ụzọ ahụ first time every other thing can follow ihe ọzọ ị na-eme nwere ike iji ha anya na-eme ya every other thing may not be willingly or at your own will no the only mistake ị mere wụ going first but then coming back is entirely up to them to decide onye ọbụla na ebe ọ nọ kpachapụ anya ya ụlọ gị ta nwanne ya nwoke metụkwara na ya ebere n'ihi na some of these things na ọka n'etiti ihe ime mmụọ nwaanyị oke agbara narị elu mụrụ oke agbara nwa ọ kwesịrị ịma na o nwekwara ikekere na onweke ya nwoke nwere ike na-achọ ịgba ya gbakwaga ya na kọntrol ihe na-eme na-emekwa ebechi ike tili ha agha ya kacha ya emekwa ihe ahụ ọ chọrọ ime ụmụnna m biko arịrịọ ka m bịa ọnụ ọnọchi tarakwa na ya na-ere mana biko nọ ọsọ ya gawa ọ gawa wickedness on his side ọ ya gawa n'ihi na otu o si dịrị ya now that he's losing it ya mazighị what to do n'ụlọ biko mere ya ebere mere na ya ebere na nwekwa onye wụ sent na biko na ụlọ mere ya ebere na kwete dịka mmadụ ibu ụlọ enweghị ụlọ si ya mee ọ arịrịọ ka ya rịọga ụlọ ọ ngọ ha m n'ọnụ ụmụnne m udo dịrị ọnụ